Ndewo. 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 Ndewo no. Ndewo. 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 Ndewo no. Ndewo. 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 Ndewo no. Ndewo no. Ndewo no. Ndewo no. Ndewo. Ndewo no. Ndewo. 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 Ndewo no. Ndewo. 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 Ya dịrị unu na mma o. Ndewo. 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 Ndewo ekelene m unu. Ndewo. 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 Ndewo no. Ndewo no. Ya dịkwara unu na mma o. Ndị Igbo ya dịrị unu na mma o. Ndị Igbo ya dịkwara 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 unu na mma o. Mama no, this is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo Chukwu gozie unu ya dịrị na mma. N'ụbọchị taa nwere obere okwu nchọrọ ịmanye ọnụ na ihe ndị ọzọ. And before m ebido, o nwere nwanne anyị nwaanyị nchọrọ igwe okwu, onye autopilot. Honestly speaking, my wife, Divine Mother Naya, on the other rooms, mụ na ya discuss ọma ihe m chiri ikwu. Chineke onye aka ebe m agwa m ya my topic. Ya nwere agwara m ya ihe m ga-ekwu, ọ ga-asị m na ya achọghị ka m exchange with that woman, and because na achọghị m ka ọ gwa m ekwule ya, ihe mere m ji agwa m ya. Mama ekelekwere m unu. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Before maybe though, I got my address this our sister Ada de Oramma. Mention address, then we move on to him Chiriku. And today, last and final time, get my address. Nwanyị, aga m ekwu okwu gbasara ya again. Mgbe ọzọ m ga-ekwu okwu gbasara ya again wụ ịnara permission from mmụọ nọ n'ala nna ya. Ya like ya kwa ya were ya as a threat, I don't care. Ezuru m ka eme. But mụ na ya ga-abịa, mụ na ya na-eme exchange. Onwe obo ruru na mụ na ya. Number one, atọrọ m ya. And atọrọ m di ya. Ya wụ na o nwere di. $15 or 16 years ago, ahapụrụ m Christianity. Mgbe m nọ na Christianity,
ana m ebu amụma, ana m emekwe so many things. Ma abịa on my own na-eleba anya na ihe niile, and enwere m church na Germany. Lately, even Kanonta was a member of my congregation. I think enwere m for maybe 2 years before ya join him later. Amamima mgbe eji Maazị Nnamdi Kanu last, the first time, I just na-agbasha from congregation ya nweta dị oji. And after, nyere prophecy na something is happening na congregation. Eleghị m ji bido ihe. Gịnị mere m ji na-ekwu ihe? Achọrọ m asị akọruo egeruo. So achọrọ m ịkọ akụkọ. For years, m bịa bido na study ihe gbasara Christianity. Story niile edoghị m anya. Ma emechie church. Ebu m ụzọ mechie ebe m nọ before m ebido ọrụ ya in a different way. Mgbe ahụ ka Kanonta joining m. Ekwughị m ihe nke si ya anụ ya hụ na onwe ebe m si tọghachi n'ime ihe. Daga ihe gbasara chọọchị niile Christianity ma pụta n'ime ya. Mgbe m bịara nwee studies on my own na-awụ ihe onye ọbụla gụrụ na m. My family members nọ n'isi Catholic Church. Awụghị m JJC n'ihe gbasara Christianity. And as onye nwere church, nwee congregation, onweghị ishi m nara n'ego na church for one day. Onweghị ishi m si tụọra m offering na church na one day. Even the last place m nọ, anyị nọ na church is over 100 square meters. Oche na ya karịrị 100. Quality German chairs na awụkwa ndị a ga-adị azụta, for example, a ga-azụta 20 naira or 30 naira. I'm just giving you as an example. Oche emere na ala bekee nwere ike ịda maybe ebe 10,000 naira, 20,000 naira ofu oche. Ama m otu m ga-eji akọwara gị ya na Germany and Nigeria ọka ndị mmadụ ọta. Quality oche, German made. Ji ego m zụọ ya. Part of the church, office ya nga m ji mee ma for my office na company m. Onye m nọ na tenko bụ daga m emechie ya. And ugbu a study na m Judaism, study akwan Buddhism. Bịa transcend the mind. Bịa ghọta na all this religion no niile shi na Middle East wo just akụkọ kọka mbu story. Enwe ike wee eziokwu. So meshi n'ime ha pụta. Soro ihe ndị nna nna m ha na-eme. By the grace of Chukwu ndị Igbo, Chukwu anyị gbakwutere mgbe anyị nọ na nsogbu. Lesi eji m ọfọ anọ, eji m ọfọ mmiri anọ nọ n'ala Igbo, including Orash na Njaba. Eji m ọfọ Nworie, eji m ọfọ ọta mmiri. Ugbu a awụ m onye dibịa, akwụ m onye amụma wụ ihe ndị nọ anya anụ bifo ndị ọcha ebutere n'anya ihe ọbụla ha ebutere. Amụma wụ ihe na-ama mmadụ ama. Ọwụghị ihe a na-eje chọọchị ga-awụ onye amụma. Awụ m onye amụma shi n'afọ nne m. Ọwụ taa ka m bụ m n'amụma. Mgbe m pụtara from Christianity, my first amụma, that is years after m pụtara na Christianity, 2011, amụma Donald Trump na one day Noga with the president of United States. You say that they will try to eliminate him. They will try to assassinate his character. The Republican Party, Democratic Party,
the power that be will try to take him out, but they will not succeed. Donald Trump will be the president of the United States and will be the only first person in entire globe universe that declared it. Enwe onye ọbụla n'elu ụwa bụ m ụzọ declare ya. Emere m ekwuru m tiye. Enwere m here na my. Yes. Tiye na social media. Edome hụ m esi ka m gwa nwaanyị m. Edeghe m na akwụkwọ. Dome somewhere. Etinye m na social media. Ndị mmadụ na-akpọrọ m na-amụ ọkọm. Ndị POB. I think by that time I have not related to them. But later 2016, ha na-achị ọchị na-amụ ọkọm. Lee anya here. Ị ga-ahụ Yawins Young. Just check this video out. A prophet predict Donald Trump as US president already 2012. But mgbe declared here 2011. Ile anya n'elu nga, ị ga-ahụ 7th May 2011. 7th May 2011. Okay, when I there, you cannot make this up. You cannot make it up. Now, I'm the only man no one in made this prophecy. Domain declare when authenticity, something you can prove. My video, my document here. When undozo buramumaya, heburi mbom hanon from me. Na Nigeria niile nwe. I'm the only person na Nigeria niile na Igbo niile buramuma Biafra. From 2016, Ebrumama Biafra. Ebrumama Python dance. By that time I won am in law. Ebrumama Python dance in here many. See na social media. Yeah, may happen. Donald Trump became president. TB Joshua should not Hillary Clinton, but they lost. So, Ezrum Keme. Ebrumamuma 2018, Sinande Kano, Yagakola Nigeria. Because on one hand, Umuga. Ma lanya who the behind of the Paiwan Tapa. Hona Buhari will deal with him. And remember, because of my in-laws, Agama pota mnekuku dianga because ujoganato. Because mama isn't the kind of confident in ebemno that namzuru keme. So my prophecy that time, anama I constraint here, it to me in a way that ujagato maya. So Achomisi Nandekano Mbobala Ebatara don't stay away from Nigeria. And you check my Python dance prophecy. It declared me Ghana my Facebook. 1 week to the Python dance. You can hold the video. 1 month to the Python dance. You can hold another prophecy. 2 months to the Python dance. You can hold another prophecy. No, I don't prophesy in him saying somebody guram. I don't do that. So alone him jine queen here. Adadi oramma. You want them. You won't able. Atorom ge tobagin shi. Atokram digi. Ya woni. You can use my video. But use my video. Why who mamere? Honya amuma akajiofo. More crack na libo. Gina sim shut up na meshonum. Inwiki ba Simon epa see a meshone. No. And before I continue, Simon epa is not my enemy. On one name, open any work. Can make it clear. And I will make it clear now some of the autopilot. Achoho, come on, Simon Epa de Namma. Yachro, come on, I come on, I log. Simon Epa one name, money ecogia. Let me tell you, when you're not Austin Okonko,
I believe na problem between Simon Ekpa na Austin Okonkwo because na Simon Ekpa na Simon Ekpa abia a kind of idenama and Austin Okonkwo actually that kind of a thing. And Austin Okonkwo group na the IPOB 2 or 3 years before the Python dance. Hana about him all the time. Na their IPOB all this rubbish hana about him for years. Even as in law. As him, why am I letting him engineer me video? Mbonye nduha ne me video. Let him engineer me video. Mbona the cano engineer me video. Na mission shut up! Aw monya muma before ye bidon mewe nyoneme. And that may go freely. Now, adadi oramma. Onwere onye IPOB, onwere onye autopilot, one boy. Name a video with a caricature chief here. One boy on a creative content. Na a present unkuoku ye were choose to or upside down. Unkuoku ye were choose to my boy and a phone see. They try that thing again. I will deal with you. And I dealt with him. And he deal with him. I won't give you. Okay, obana muru. Ya ona ahamurum Simon Ekpa. Mbo akpere na akpo me nko. Enwe onye kare ka ime mmiri. So there are so many ways to skin a cat. So obana muru ibia eme were ikem geje eme ihe dị mma njisi onye mere mke ka mpiawa ya azu onye mere mke ka mgbuo ye onye mere. I don't operate in negative energy. Before I go to that extent, and I'm ajubu. Now, Odadi Oramma, yana watch my yana use my video. Yana barem. There is no jena barem because someone him neku the ma and the autopilot in egem. So ocho kahane egem. So yana barem. Odadi Oramma. Grecham muna gaga abia wakashima okwu nwanyi nwoberu ne muna gi. I dealt with Nele Ofebu. Agwara m Nele Ofebu na aga ahụ ike gi otele gi na social media as the supreme livet ahụ ike Nele Ofebu na social media. On gwara you okwu onu that is power no master prophet. And they kwuru me finally ya wuzi onye na yari na mma were na ike were oteleye wopụta na social media. Agbara m ndị otu Maazị Nnamdi Kanu years ago bụ ha na akparị m Ikenga na nsi ya it shall come to pass. Jee na my platform ị ga-ahụ the video almost 4 years ago emere m upload mgbe Ikenga ha na ndị IPOB na akparị m nsi ya one day no ga hurekwa onu nnu ji akparịga m taa ji kparịa Nnamdi Kanu. Where is Ikenga? Ele ebe Austin Okonkwo no? Ele ebe ke na-ekpu okpu ka ishie? Ele that idiot na-ekpu okpu ka ishie? Ele Biafran child ha niile akparịcha na Nnamdi Kanu? They were insulting me at that time. There are so many ways to skin a cat. Would you believe na Simon Ekpa na Nele Ofebu ga-emecha kon? Nye ha agba aka. That is the power of the master prophet. Granting. O nwere mgbe anyị na-akpọ Nele Ofebu Maazị. Mgbe nwaanyị pụtara na eji na-ekwu okwu na onwe nwoke ka ya na-ekwuzi okwu ka nwoke. Downfall ya eruo ni. Now, Ada dị Oramma ịkpa m na-agwa ka Ogechi Njaka ịpụta na platform gị na-akparị ụmụ nwoke na-asị ha kwuchi ọnụ ha mechie ọnụ. Otu ọkụkọ lee etu o ji atụshi ozu ọkpa otu oge eji atụshi ozu ya. One day ọnụ iji na-akparị their working one ị ga-ejikwa ekparịa Simon Ekpa.
ọnụ iji kparịa the awakened one ị ga-eji kparịa di gị n'ụlọ ya nwere ị nwere di. Today eji m obi ọma na obi umeala biko watch ya my video akparịkwala m. Yari ihe m kwuru you can analyze it otu iji like ya iji na-epushu ya narrative ka ndị autopilot ghara ige m. Let me tell you reason ndị autopilot ji na-ege gị wụna or reason eji na-ege ụdị isi ji ọtụ nọ na akwakaratingom wụna ana ama apụta na social media na-enye ha the fact. Ada dị ọra mma yara ihe ikwu gị gbasara Simon Ekpa I don't care ma ị kwuru eziokwu ma ị tụrụ ashị, it's not my business. But I ga-ene m gị ihe niile ikwu gị gbasara Nnamdi Kanu onwe ke wee eziokwu inwe fact. Before ma apụta kwuo ihe gbasara Nnamdi Kanu maybe aga m ekwu ya directly ama just tuhe ndị nwere brain ndị nwere ụbụrụ aghọta ebe m jege asị asụọrọ ọma ya mana asụ n'ofe gị efulefu ya efere daba n'ime ọhịa. Sometimes otu m na-eji ekwu okwu and ma apụta m ekwu directly but ma ewere otu tope azụ so that ka onye mara nwere ụbụrụ ya aghọta. Onye ụkwa na idiot onye ụkwa na efulefu ya efuru fepụ. O nwere ike sị Master Prophet kwuru eweta the video sị Master Prophet ekwu ọ na onye ahụ one idiot. You couldn't understand the word of the awakened one. Ada dị ọra mma uruhune mụ na gị asịga m ga sọpọtụkwala Simon Ekpa. Simon Ekpa nwanne m ọwụ onye Igbo yara ihe o mege ya dịrị ya na mma. Enweghị m reason mụ na Simon Ekpa ike okwu. And just to point out, before it is the wish of Nnamdi Kanu for us to leave Simon Ekpa alone. But before Nnamdi Kanu make that communicate here to us, mona Simon Ekpa arịla na mma already. Mona enwezighị problem. Yari ihe ọbụla m tinye n'isi ya ewepụla m ya. Yari agwụ nkụrụ ya n'azụ ewepụla m ya. Ihe niile m mere ya ebu achịcha na m ya si ya dịrị ya na mma ya jeme. Because o nwere reason m ji kwuo ihe m kwuru mee ihe m mere mgbe m hụziri ebe o jege m si no way awụ m Biafran spiritual leader for onye ọbụla nọ n'ala Igbo gburugburu ekwu okwu inwere onwe onye ahụ nwanne m. Simon Ekpa nwanne m onye Igbo. I might not agree ihe niile ọ na-eme but ọ nwanne m onye Igbo aga m deny ya. So ada dị ọra mma ị ga-ewere isi m kụkọta with Simon Ekpa itorube nchi ime adreesị Simon Ekpa ama eme ya adreesị agakwa m ekwu maka ihi gị ma abịa bama Simon Ekpa ọgụ ọba na m uru. Ihe m chi agwaga gị wụ na mụ na gị akpọbe m gị aha before mụ na gị enweghị any problem. M kpọberikwe Simon Ekpa aha alright Simon Ekpa ime m adreesị direct akpọghị m ya aha. Ihe m si na Simon Ekpa wee enyi m ọ nwanne m ọ onye Igbo yara ihe ọ na-eme ya dịrị ya na mma bọtụ akpụrụ na Nnamdi Kanu n'azụ and onwebe mgbe Nnamdi Kanu si anyị niile na anyị some Simon Ekpa. Nnamdi Kanu kwuo ya I will give my support to Simon Ekpa because Nnamdi Kanu till today okwubeghị ya. So aka m kpọrọ na gidigba ma as long as Nnamdi Kanu dịrị ndụ aka m na support ya. Ya nụwo ihe then 100% aga m support ndị DOS. Ọda dị ọra mma. Ma nnọ ma ndị autopilot nnọchi support Simon Ekpa nsogbu anọ. Onye ọbụla chịrị support Simon Ekpa nsogbu anọ. For me aga m eme mmadụ advice support ndị DOS but onye ọbụla sị m na ya chịrị support ndị autopilot nsogbu anọ. Ọda dị ọra mma a, apụtakwala. From today, taa wụ 24th September 2023. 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 24th Septem
4th of October 2024. Onwebe okwu ọjọọ m kwuru n'ebe nọ mbụ. Ada dị ọra mma. Isi na gị wụ akwụsị na ya wụ ada ala ka ọsị gịnị ka wụ ada whatever echefuone m. Ada dị ọra mma. Etinye m this picture gị nga ka ị mata na ọ gị ka m na-eme adreesị. Echi watch you, echi use my video. Use what you chi like ya. May analyze otu iji feel ya. But akparịkwala my person. Awụ m onye ha. Atọrọ m gị. Ma atọghị gị, aga m atọ gị at least 10 to 20 years. Atọrọ m gị tọpa gị nshi. And atọrọ m di gị. And the nwaanyị ịpụta gbashie onu ike na-akparị nwoke. O gosiri na nwaanyị ihe maybe onwe di or di the weak. But di nọ nga ahụ nga nwaanyị ya nọ na-akparị nwoke. Otu hụ iji akparịga nwoke ahụ one day ị ga-ejikwa akparị ya di gị n'ụlọ. Ọkụkọ la otu o ji atụshi ozu ọkpa. Otu o ji atụshi ozu ya. Ada dị ara mma. Akpọna m gị ugboro ole. Ọgba niile. Mee analyze gị. Support Simon Ekpa gị. I have no problem. And again, all your information that has to do with my in-laws, the siblings, all those information are false. You ịpụtara na asị na ha na-eje ezu Oshimoto. Let me tell you. Nelly Ofegbu, Dr. Nelly Ofegbu, do respect. Akparịgaham Nelly Ofegbu biko eweliwe akparịgaham gị. Okay? Mana gị dị na mma. Akparịgaham gị. Yara ihe ọbụla ime gị ya dịrị gị na mma. But Nelly Ofegbu apụọ na IPOB. Nelly Ofegbu ka nọtụkwa ya. Nelly Ofegbu ahapụla ọtọ pilot. Nelly Ofegbu ka nọtụkwa ya. Nelly Ofegbu ahapụla DOS. Nelly Ofegbu ka nọtụkwa ya. Mkpụrụ Nelly Ofegbu kena oto onye o germinate yana. Day one ọ Nelly Ofegbu pụtara were ụmụnne Nnamdi Kanu wuo ha n'ala. Discredit ha. That is now actually push her out so that ka ọ bata. Anyị mma mgbe ihe ebidoro from day one. The narrative of Nelly Ofegbu kwa ihe na-ekwu na ụmụ nwanne Nnamdi Kanu ha niile wu ndị oshi, ha niile wu ndị ama, ha niile wu ndị ọjọọ kekeke. None agụta family ga-eme ihe family Maazị Nnamdi Kanu mere n'ala Igbo. Enwere family ọ ga-awụ nne ha nwụọ in result of Biafra. You already understanding again the reason ha ji nwụọ. That's your problem. But ihe mma wụ as a family member ma na ha gbara ọsọ for a long time, exile away from their compound for years. This ụjọ na ihe niile so butere na ha ọbara mgbali elu. Nwaanyị mma Nnamdi Kanu anwụọ. Mgbe ọ nwụrụ di ya mata about it. Si na enwezi ihe uru n'elu ụwa ebe na nwaanyị ya hụrụ n'anya anwụọ na. So because of ihe ndị mere ni oddly enough Kanu nta na ụmụnne ya sị Nnamdi Kanu hụ na ihe gbasara Biafra gị biko it's too much. But ha ka kwụ na gidigbam. So all of your talking points ma ndị akwakaratingom ma ndị autopilot
talking point no jina akpari this family to today. All talking point nele ofebu. Nele ofebu apụọna, nele ofebu ka nọtọkwa ya. Mkpụrụ oke na nọ n'ishi ka nọtọkwa ya. But at the end of the day, those two brothers are the only people who corner gidigbam. You see, Master Prophet, leave him in the na prison. So, nje na DSS ma agwage. So that mwozo ngeje hechere mechere. Or nje na DSS may disguise him. Ojofo akporo nde DSS ha be bia kpochi him. The good. You don't know. So that means ima ihe anyị na-eme na that place. So ima. Gịnị mere kanonta eje. So ịchọ ka kanonta jenga ka haji teko ya. Every month enwehu 2 or 3 every month enwehu 2 or 3 times our family members na get a visit Mazen Nnamdi Kanu. Emmanuel goes almost every 2 weeks. Everybody must not be there. 2016, my wife, Divine Mother, was in Abuja for the whole from day 1 to a share release here. In Abuja. This family atana because happen o kanonta no munne aka. Focus on ihe no choro. Happen on these people aka. No feel no truly discredit her. Ka nde man you are wasting your time. Adade oramma. Aga m akpọ aga ọzọ. Ya so ga-ewerekwe video na akpa. I watched him. Somebody again I said, but why are you insulting Master Prophets? So I watched him. Somebody now say, but why are you insulting him? Kedi him menegi. Akpọna m ga. Muna go kwuo n'okwu mbụ. And ekele m Chineke na onwere mgbe m chọrọ ịkpọ gị na phone. Mecha something emetụ m n'obi ma akwụsị. Adade oramma. Akpọna m gị ugboro ole. Gị ma assassinate my character. Gị kparịa m na social media. Aga m agara gị na police. Aga m akpọ mmụọ nọ n'ala nna gị, even mmụọ n'ebe a mụrụ gị. Aga m akpọ ya oku. Mkpọ ya oku 3 days ọ ga-aza m. And ihe ọbụla mere gịnị? Ọwụhụ must na ị ga-anwụ. Achọghị m ka onye ọbụla nwụọ. But something might happen around you. Otu ji happen otu Nelly Ofegbu. Otu ji happen otu onwere one boy na-epushu videos Simon Ekpa years ago. Echefuru m aha that boy. All the good with social media, all the good be na talking or something. Ele ebe ọ nọ today. Ele ebe Ostraman ọ nọ today. Ele ebe that woman ọhụ na-agba ọnụ ya gweregwere mkpọrọ na phone si ya. Gị may assassinate my character. Mụ na gị dị na mma. Gị kwuo ihe ọjọọ n'ebe m nọ. May assassinate my character. That ihe mere gịnị? Aka m anọghị. Akwa nkịta rụrụ ọbara ya na America. Rashi ọbara ya na main road. Adade oramma. Ejiri m gị ogo jiri gị ọfọ. Ejikwere m gị ọlụ ọla. Enwe ihe m mere gị. Anna m gị ego. Ezu m gị oshi. Enwe ihe ama bụ mmiri nga ama. Eji m gị ọlụ ọla. Ọ nọkwa na mmụọ nọ n'ala Igbo. Ọ nọkwa na ọfọ nji. Enwe ihe ọjọọ m mere gị. But gị mebie aha m na social media. Gị kọtọ m na social media. Ihe m mere, ihe m ga-eme gị. Mmadụ aga ekwu ya egwu. Ekwuchana m ya. Aga m ekwu ya ọzọ. Mụ na agaghị abịa mụ na gị na asọkashi. Mụ na agaghị discuss ihe again. Agbala m gị ya. Gbacha gị ya final. I don't care. Onye ọbụla get involved into this. Akajara m akaja. Ezuru m ka eme. I am the working one. Enwebe prophecy m dara n'ala. So gị na-akọ yawu yawu ị na-akọ this rubbish ị na-akọrọ na ha na-ege. Ke gbasara gị because there is a vacuum. And ndị Igbo chọrọ onye gị efili ene.
na onye ọbụla gbara ha anything ha na-awụli elu na-atụli elu ma ọ chara acha ma ọ chara acha. Lee ndị nọ na wite akwakaratingom, ndị mmadụ na-ege ha marachakwa na ha wụ ndị ọjọọ, ndị ụchụ, a na-egekwe ha because enwezighị somebody na-apụta na-ekwu eziokwu otu ihe ji mee. Ifinishine m with you, adadara mma ka m wepụ ya picture here. So like ya kwa werekwe video m try ya ji gwuo egwuregwu, no problem. Aga m atụpụrụ gị ọnụ mụ na gị ga-apụtakwanụ mụ na gị na-agbakashi. I will not. Even nwaanyị m gee this video nwere ike na-anụ olu m ebe m nọ, obi aga-adị ya mma na m na-ediscuss na-ekwu m ihe gbasara gịnị pụta na social media na-ediscuss ya. But ediscuss ga m esi ọkwa adịkwa ama ama ka ghara ịsịkwa na o nwere onye mere ihe ụtara na m ha jụgbu eri. Okay? Here with the flag of the awakened one. So my guy like here, jee daa n'ala. Okay? Give me assassinate my character next time. Ya sokwa gị wụrụ ada mmiri, ya sokwa gị biri na mmiri ka ha gbasahụ m. Enwere power ka power. Enwere onye mmadụ atọ nwere ike ịbata na ihu mmụọ ahụ onye ọzọ si no hụ onye ọzọ ga-abịa bawo na onye nsi na onye kara aka. Enwere onweghị mmụọ nọ n'ala Igbo m ga-aba n'ime mmụọ ahụ ya wụ na ọ nọ far place ọ ga-abịa bịa kpelala m aga ma na akara m aka na akachara m akacha akara m aka onwebe ebe m na-ababe. So ịkparịa m next time I will deal with you. Mmecha gị ihe m ga-eme gị gaa mara na ihe awụ m. Abaga ha na gị mba so that ka iji anya ihu na-ebịa kparịma m no. But ihe m sị gị wụ ejiri m gị ogo jiri gị ọfụ, ejiri m gị ọlụ ọla. No. Today my caption wụ DOS and akwakaratingom. Nsogbu nọ na IPOB awụzighị IPOB emebiela. Ihe ha na-emewu and the same talking point o kwuru ụgwa talking point ha na-ekwu ihe kwa talking point nele ofe Igbo ke na mkpụrụ ọjọọ, nele ofe Igbo ke na mkpụrụ ọjọọ n'obi ndị IPOB and mkpụrụ ọjọọ ọka oyiye na-akpa n'ime ha ọ gbana mgbọrọgwụ. Mkpụrụ ọjọọ ha gbana mgbọrọgwụ ọgbị na-achị and onye ọbụla ị hụrụ mkpụrụ ọjọọ ahụ bịara n'ime ọ na-apụ ọ na-eteke before mgbọrọgwụ ha apụ ọ na-eteke time. Tanụ nta na ụmụnne they have lost everything. Atana ahụ ifili na nwaanyị m nwere ike ịpụta na social media na-agba ọnụ jajajajaja no. Nhụ ya ka ọ pụtara na-agba ọnụ jajaja ma kọọ ya aka ntị. She will not. And nwaanyị m ga-apụta na social media na-akparị nwoke because ụjọ ga-atụ m otu o ji akparịga nwoke ahụ oge jikwa ya akparị m one day. Ihe a wụ otu ihe ji nwaanyị na-enweghị ugwu ịpụta n'ezi na-akparị nwoke ya laa n'ụlọ ya oge akparịkwa nwoke n'ụlọ ya because ọ ga-ama mgbe ọ ga-eji akparị ya. So my wife will not do that. See my wife push apụtakwala na social media Nnamdi Kanu kpụrụ ụmụnne si ya na ya achọghị ka onye ọbụla respond to anything these people na-ekwu. Don't respond to it, doesn't matter. But ekpere m na-ekpe ka Nnamdi Kanu pụtakwa na ndụ na ahụ isi ike
because ya wụ na ha gbuo ya, the brothers will lose a lot because ha gere ntị. Anyị agaghị respond, onye nduzi anyị respondokwala, nwanne anyị sanye respondokwala, ọzọ anyị respondokwala, a na-ebo ha ebubo, unu ree nwanne ha gba nkịtị, unu ndị oshi ha gba nkịtị, unu ndị ama ha gba nkịtị, unu na-eje eburu moto na-ere ha gba nkịtị, ihe ọbụla ha kwuru ha gba nkịtị. Ọ ga-adịrị ha na mma ya wụ na Maazị Nnamdi Kanu pụta bịa bụ ụmụnne ya si ha na-agbalị ana for being with me, but ya pụta they are in danger. Agwala m Kanu nta, nwanne gị apụta, you are in danger because you allow these people to create a narrative. You allow Nelly Ofegbu to create a narrative. You allow Ụmụnwaanyị Highway to create a narrative. Ugbu a enwere sabo proxy, somebody na fight a proxy war na family Maazị Nnamdi Kanu not with the DOS, and I channel this agenda, they push this narrative. Oh, umunne wundojo, cannot a banket, Emmanuel a banket, Nene banket. Divine Mother asked me, you could PM. But, okay, them only Oruna Supreme Commander, put an Anton and Sike. Hebuoye. Manda autopilot, manda akwakaratingom. Because when somebody from family ne push honey, what do you think is going to happen? All of them will come against these people that have suffered for the past 5 years. I know them. I know this family. They have suffered a lot. Atana. Emma, what it's like. Every day, Abuja. Every week, Abuja. Every week, Abuja. Every week, Abuja. On every court proceeding, Emmanuel Nano there, one Yano there, Nano there. And when any court proceeding in whom Nnamdi Kanu's 2 or 3, 2 siblings, and plus one Emmanuel. And when any court proceeding in whom they have suffered a lot. Beacon on that POB. Focus on the hand make happen or canon ta. Na siblings Maazị Nnamdi Kanu happen haka and when you no. Happen and then anya on when you no. Just na one mo obey. On your bola name mo obey Nnamdi Kanu. Wo nyiro. Nye wo ojo Nelly Ofegbu. Kena no be this people, this idiot and IPOB. Echefuna heni Nnamdi Kanu kujine ha mbononga. Ejiri naanị nwaanyị apụta wuo nwoke wuru onye ọbụla sanye isi ugbo onye ọbụla na-emezi ka onye agbụrụ ọgwụ ha nwụ n'isi. Eziokwu anụwo egege m one idiot na Radio Biafra program. Ana ajị ajụjụ. I think map juga somebody. Ha na-ekwu okwu ihe gbasara lawyer. One idiot asị na ejimako just lawyer Nnamdi Kanu. No just lawyer onye ndu. Or lawyer IPOB. Ajọ ya si ya. Nnamdi Kanu. Onye IPOB. No offense Nnamdi Kanu. No just for him alone. These people are changing narrative day by day. Because in Radio Biafra, you know who's the picture Nnamdi Kanu anymore. You know who's the picture that idiot and a boy Chikedozium. You got who's the picture Nnamdi Kanu. It changing our narrative. Narrative a very powerful tool. I challenge him. I let him learn Jupiter 3 years ago. Ya wona put him challenge narrative. Elu otin here garede. Even by now, ana hebuone kanonta. Mgbe a hide information niile eji nakọrọ ego nọ na akpa IPOB rie ye. Akwọ naanị m fight ga ndị autopilot fight ga Ụmụnwaanyị Highway for almost 2.5 to 3 years. Evidence na
Kanu nta aka ya dị ọcha, nne nna ya anya aka ya dị ọcha. At the end of the day, Ojofo na Chikedoziem na ụmụnwaanyị highway wụ ndị riri ego IPOB. Nne nna ya anya na Kanu nta na nwanne nwoke has nothing to do with it. But they kept quiet. Kanu nta kept quiet. Didn't want to defend himself. Because Nnamdi Kanu said, shh, don't say nothing. Emmanuel didn't want to defend himself. Nnamdi Kanu said, don't say nothing. Don't reply. His word, don't engage them. If you don't engage, you will encourage this narrative against you. You will encourage it. And the narrative, otum dị ndụ, mmadụ kwuo okwu ọjọọ about me, aga m apụta zọrọ isi onwe m, gbara isi onwe m. Aga m emechi ọnụ na mmadụ pụtara na-akọtọ aha m, na-emebi aha m, agba nkịtị, ama ekwurisi onwe m. Now, Simon Ekpa awụghị onye iro m. Simon Ekpa wụ nwanne m. Simon Ekpa ka na-eme mmiri mgbe akpịrị na-akpọ m nkụ, ma aṅụrụ mmiri, mụ na ya dị na mma. Yara ihe ọbụla ọ na-eme na Biafran land, aka m anọghị, anya m anọghị. Onye m na-asọpọtụ Nnamdi Kanu till the day Nnamdi Ezebiro ga-asị sọpọtụ Simon Ekpa openly, then ma apụta kwuo okwu dị mma, na-ekwu okwu dị mma gbasara Simon Ekpa. Nnamdi Kanu sị m again, onye mgbe ọ sị m na m kwuo okwu dị mma gbasara that idiot a na-akpọ Chikedoziem. O tekiri m 1 week. Ya sị akwa m again, aga m ekwu, because that idiot anyọ na nshi nyushie ya ụzọ. This ọchụ niile egburu na Biafran land, onye ọbụla gburu onye ọbụla ogburu na Biafran land, o si n'aka Chikedoziem. Because ya wụrụ na ọ gere ntị, ya wụrụ na ọ gere Nnamdi Ezebiro ntị, anaghị enwe ọgba aghara. Simon Ekpa akara ihe ikopụ, Simon Ekpa aka ha ịpụ, Simon Ekpa kara nọ na Radio Biafra na-broadcast in conjunction with Radio Biafra na-broadcast. IPOB carry strong, and anyị carry movement carry nọ in a very powerful move. Ihe niile aplanụcha a ga-eme, couldn't, because Chikedoziem destroy ya na IPOB. Simon Ekpa eburu kenye gafee. That is enwe ọgba aghara, ala na-agbazi ghara n'ala Igbo, because obi awụ otu, because of Chikedoziem nwere na IPOB. Now this idiot akwakaratingom lawyer a na-akpọ Ojofo maybe share IPOB, and enwe nwaanyị gara aga n'ịna ha na-alụ proxy war against the supreme commander of the indigenous people of Biafra. Chineke ga-akpọ that idiot ọgụ. Anybody pụtara na social media were ọnụ n'ojiri ji eri ede Kanu nta mere ke, Kanu nta, you don't know what they're talking. You must be useless. You don't know what you're talking. These people has given all, are ready. Eshimre ha mmiri, nkụ na-agwụ, ana na-eje na-azụta nkụ na-eshi mmiri. Agaghị eshige daga dịtị na-eyiye, daga nwanne ha pụta n'udo. You don't know. They have satana ha ahụhụ, ebe na ha akwa, eriene ha uju, nne ha nwụrụ. Amata na nne ha nwụọna, boom, abọngụlụ nna ha next week kpọla ya ụlọ, ọ dị nga ọnwụ ka ọhịa, maka ọbara mgbali elu, obi mgbali elu, maka ele mgbe anyị ga-ayọ n'ala nna anyị, ele mgbe anyị ga-alọta n'ala anyị, ele ihe ga-emeni. Hapụnụ Kanu nta aka, hapụnụ Emmanuel aka. Ugbu a na-asịzi na o jene ezu moto, na ọ na-ere moto. So ụmụ nwanne Nnamdi Kanu na-ejezi hijack moto, na-ezu moto, na-ere. Ihwere emegbuo nnọ. Ndị IPOB ihwere emegbuo nnọ. Chai Chineke. Abụrụ m nna ọnụ 4 years ago, and today aga m abụghachi ọnụ. Chineke,
I am the wicked one. Onom brunda IPOB maka iwe wegem about 4 years ago. Iwe wegem na Nnamdi Kanu apụta hụ kwuo okwu iribuke ha mgbe ha na-akparị m. Ma bụ ha ọnụ sị na ọnụ ha ji na-akparị m na ha ga-eji ekparị akwa Nnamdi Kanu. Hey, Chineke. Ana m asị n'ụbọchị taa. Ala Igbo na-agba aghara aghara. Asị m ka enwe udo na IPOB. Ka enwe udo n'otu. Even though na IPOB agbakashiara, Simon Ekpa eburu na group keye. That idiot a na-akpọ Chikedozie m nwere group keye. Ala Igbo na-agbazi ghara aghara. Metogharị ọnụ m bụrụ ndị IPOB abụọ ashiana m ya. Maka ala Igbo na-agba aghara aghara. Anyị kwesịrị ya wụrụ na Chikedozie m gara na ihe Nnamdi Kanu gwara ya. Anyị anaghị. That is IPOB kara ịdị na-asụ Nigeria ka nkwụ. That is by now a na-release Nnamdi Kanu. Ugbu a anyị adịwo ohu n'otu. Anyị adịwo ohu n'otu. Enweghị ohu ịdị n'otu. Still Chikedozie m na ndị otu ya ha kpọrọ Kanu nta jee ebe taa. Ha kpọrọ eje na this court. Ha kpọrọ eje na this court. Ha kpọrọ eje na this court. Ha kpọrọ ele ihe Kanu nta mere nọ. Just because of ọkwụrụ na nwanne nwoke na-azụgide gwa m. So, unu chọọ ka nọ papi the deal in the beginning. You have to understand. Before me ekwu him chiri ikwu, I will reiterate again. Aga m ekwuarịkwa ihe m kwuru before. Maka ndị Igbo anyị, some of them ụdọ ntị anaghị anọ ntị. Mụ na Simon Ekpa na mma. Simon Ekpa nwanne m. Simon Ekpa wu onye Igbo. Yara ihe ọbụla ọ na-eme ya gaziere. Having said that, ihe mere eme mbụ in the beginning was Nelly Ofegbu ikwu okwu na phone with one guy na IPOB. Achọghị m ịkpọ ya aha. Nnụ ga-ama onye m na-ekwu. Otu a ga-eji restructure IPOB. Otu a ga-eji eme Simon Ekpa elewo the position achịrị nye. Otu a ga-eji enye Simon Ekpa ọkwa and other things. This is a fact. I can want the voice recording. Onye ọbụla gara ya. Everybody listen to it. Onye ọbụla gara mgbe ụmụ nwaanyị gbakọtara. Some ụmụ nwaanyị gbakọta ga-eme anoint Simon Ekpa. Ya duru ha n'aka. That is history. I can want the video. I can want him. I can play it. Ugbu a things agbakashiara. Onye ọbụla ejemere nke ya. Ndị ha na Simon Ekpa na-arụ ọrụ before Nelly Ofegbu apụwana. Ike Nelly Ofegbu na social media because ọ na-akọ ọnụ yawu dịka this adọdọra mma pụta hụ nwoke na-akparị nwoke na-akparị onye amụma aka ji ọfọ. Eji m ọfọ Amadioha. Eji m ọfọ Ekpensu. Eji m ọfọ Ọta Mmiri Owere. Eji m ọfọ Nworie. Eji m ọfọ Njaba. Eji m ọfọ Orashi. Asị m na mmechi ọnụ Master Prophet na mmechi ọnụ. Nwaanyị. Ọdọdịọra mma pụta kparịa m next time. Chai. Mmecha ya ihe. Mmecha ya ihe. Ya mara. Ya pụta. Me assassinate my character. Mmecha ya ihe ya mara na ihe awụ m. Die ekwentị. Ihe buru ibu emene na IPOB. But ele onye m ga-blame. Aga m blame Simon Ekpa. Reason Simon Ekpa ji kopu. Oh, because of Ojiofo. Ya nwụ na Ojiofo wee jigbo lawyer. Simon Ekpa gara ikopu. The 10 days. I need a new glass. 10 days. The first time Ojiofo gara hụ Maazị Nnamdi Kanu. Ọ kpọrọ my wife, Divine Mother. See ya na ya gara hụ onye ndu and this and that. Ọ dịkwa mma, yes. Yes, ojiri ya. Okay.
ya si ya na ya chere kpọ Simon Ekpa na nwere oji o jiri Simon Ekpa nsị ya jụọ ya ihe o jiri ya ọ fọrọ ntakịrị masị ya ka m hapụ I don't want to create controversy. Ya wụrụ na ọ kpọrọ Simon Ekpa chi Simon Ekpa na onye nduzi gị ka enye gị slot ka ị na-coordinate ka ị na-broadcast parallel with Radio Biafra. No, because na Chikedoziem Ojiofo na Chikedoziem adịghị na mma that time. You have to understand. In the beginning, Ojiofo na Chikedoziem adịghị na mma. It was Simon Ekpa na Ụmụnwaanyị Highway dị na mma with Ojiofo. Chikedoziem achọghị inye ha leta ha chọrọ. And instead of Ojiofo ga-eje wụrụ an honest lawyer, jie Simon Ekpa ihe Nnamdi Kanu jiri ya ga tinye nnu na ose. Then ndị IPOB, ndị akwakaratingom, ndị DOS asị, hey, lee otu a ga-eji tige Simon Ekpa na maybe etige Simon Ekpa here, maybe Simon Ekpa ga-ashine karịa ha. They don't know reason Nnamdi Kanu ji nye Simon Ekpa slot. Because ka Simon Ekpa bata na IPOB fully. So that ye nwe ihe ọjọọ o mere. That is the fact. Ye nwe ihe ọjọọ o mere, then he can be rebuked or he can be suspended. Then ndị IPOB amara na na-achụọ na Simon Ekpa or maybe no mere ihe ọjọọ or blah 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 blah. This idiot don't know. This idiot and then DOS ama the strategy of Mazi Nnamdi Kanu. He feeling na maybe no chọrọ chance ha kpọbata Simon Ekpa. Ha ajụ inye Simon Ekpa the post. Ojiofo arena Simon Ekpa. Ihe niile abọbụla up. And then nwe otu a ga-eji akọtelu Simon Ekpa. Nwe otu a ga-eji ejide Simon Ekpa. Nwe otu a ga-eji ama na-eji Simon Ekpa. This idiot ewere ihe niile wute Ojiofo. Ihe niile n'ele ofe egbu atụrụzie ya otu ibe ọdụ. Ihe niile emebie. And manakwa na in the beginning, Chikedoziem was working with n'ele ofe egbu. They were working together. With Ụmụnwaanyị Highway. With ele ahụ na-akpa ya Chinwe achala ọnụ. They were working together. They were working together. Chikedoziem ma mgbe eje sign ya account were ego niile nọ na IPOB. Ọgba Nnamdi Kanu okwute ha. And ugbu a enwe somebody she from family Nnamdi Kanu ka na-arụ na with Chikedoziem. That person is an idiot. You are an idiot. You are a useless bastard. They are working the one in Egu. You are an idiot. You relate to Mazi Nnamdi Kanu. You are working with Chikedoziem. Ichefuru owi man o Chikedoziem nyere Rita Eze latitude. No ya wo in charge of IPOB. Owi man na Ojiofo na Chikedoziem na-eme agbata eke with Bruce Fem mgbe na-eme agbata eke. Owi man na Chikedoziem ihe niile Nnamdi Kanu gwara ya mee onwe ka o mere, including finally hapụ Simon Ekpa edere na that 11th na oji Nnamdi Kanu dere jitere na ọsị ya, do not engage Simon Ekpa. Don't engage Simon Ekpa in any way. Yari ihe ọbụla o mere, ihe ọbụla o kwuru bankete. No, the next day, those idiots with those useless women agbara jeme na Finland ka ha jee no na Finland
na awụli elu oh ka ha jegide Simon Ekpa. But Simon Ekpa outsmart all those idiots. Because Nnamdi Kanu ma na Simon Ekpa dị too smart. Na ọ ga-eme as smart all those idiots. Still ha ga-adịga na akpa ga-adịga n'aka Simon Ekpa. Nnamdi Kanu jiri ojisi ya. Don't, I think here 2 years ago or whatever, that letter ahụ ọ dere. Don't engage Simon Ekpa. Don't engage. Oh, maybe ya na Simon Ekpa. Granted, these people are terrible. Marana, Chikadoziem in the beginning also with why highway he na Simon Ekpa na coordinate everything. But what you woka, he feel wanna what ka Simon Ekpa no nindo na arụkọ ọrụ. What ka Simon Ekpa enwere ha back channel 10 ha na-achọ ịdị against Simon Ekpa. But ha bịa feel na Simon Ekpa enweghị any communication with Nnamdi Kanu. Ha ga-turn wurizie friend to Simon Ekpa. So at the end of the day, you ask yourself, what is going on here? Onye ha na-achọ ọkpa ya. Ndị DOS and their proxy. Achụga ha ọkpa Simon Ekpa because o nwere ihe Simon Ekpa na-eme na Biafran land. Achụga ha ọkpa Simon Ekpa maka ihe Simon Ekpa na-eri ego. Achụga ha ọkpa Simon Ekpa maka ihe na Simon Ekpa hijack na IPOB. Ọ Nnamdi Kanu ka ha na-achọ ọkpa ya. Nnamdi Kanu, Nnamdi Ezebiro ka ha na-achọ ọkpa ya. O ihe mere na declare ha na Nnamdi Kanu awụ onye ndu. Ekwuru ha. And enwe an idiot, a relative Nnamdi Kanu gara ya na ha na-deal. That is useless. Ekelene m nọ n'ụbọchị taa. I just felt, stay away from social media. And when a lot of people now he present here lies. But na-eme cash. No. Ihe ọbụla m ga-ekwu. Sometimes I might not say it exactly to you because I told him somebody quote to him. But me kwuo ya ka onye ṅụjuru mmiri n'afọ ọta ihe m chiri ekwu. But when people na-enweghị information, you don't know. Let me tell you about Barrister Lawyer Jimako. As a matter of fact, ugbu a enwere m liberty to say this. Barrister Lawyer Jimako wrote 95% of all the applications edere na Biafran land. Court case niile win gbasara Maazị Nnamdi Kanu or Lawyer Jimako. Court case niile nwere na ala bekee or ideas a Lawyer Jimako in communications with the lawyers. Ma lawyers nọ na Europe, which I was there mgbe ha na-ekwu okwu together. Ndị IPOB a na-ahụ Barrister Lawyer Jimako as lawyer. Their own lawyer. Hana here. No, it has nothing to do with us. Only our lawyer. Ujofo. Ujofo won't destroy the IPOB. And when 2 people who destroy IPOB, number 1, Chikedoziem. Number 2, Ujofo. Ya wanna Ujofo wejbo mad. And I can have a problem with Simon Ekpa. Ya na Chikedoziem was like Uchemefo, and I have a problem with Umwani Highway. These 2 people single-handed tumble IPOB upside down. In fact, I don't need to blame Simon Ekpa. As a matter of fact, I have to be honest with you. Ya na Ojofo played his rules. Imakwana Ojofo
jeje sign ya latitude nye Bruce Fenn without telling Mazi Nnamdi Kanu. Ime Bruce Fenn inye ya ọkwa na ya dị in charge. That is ihe document ị ga-ebe akwa ọgba Nnamdi Kanu. And ugbu a Bruce Fenn na arụziri Nnamdi Kanu through Barrister Lawyer Ejimakor. Ugbu a Bruce Fenn awụọna enemy ha. Do you understand this thing? They were working together for years. Anyị na-preventing Bruce Fenn from Abia to Nigeria from inwe road. Anyị na-prevent ya every day, every time. Mgbe ha bịa rehabilitate ya Bruce Fenn. Ugbu a awụzi ya onye iro Bruce Fenn. Do you understand? So ele ihe mere ni mbụ iji na-epushu ka Bruce Fenn bịa wụrụ lawyer Mazi Nnamdi Kanu. If you don't want highway kwụrụ ụgwọ ka ọ na-abịa because ama na Bruce Fenn ga-enye ha information directly. Don't want highway. Mgbe prevent chara ha ugbu a na Bruce Fenn bzi abatazie na Bruce Fenn awụ n'onye iro ha. Bruce Fenn na awụ onye iro Ojiofọ. Bruce Fenn na awụ onye iro Chikezie na their proxy and manager. Ask yourself why. Ị were ezigbo mmadụ duru ọdụ lecha ihe ndị ị gaji asịsị mmadụ ịdị dishonest wụ ihe ọjọọ. Amasịkwanụ ka ọ rịmakwanụ Nnamdi Kanu ụsọ were na ihe niile chi ya na one box. Ya wụrụ na Nnamdi Kanu were na Kanu nta mee head of DOS anakara ihe nwe ihe akara inwe onye gara ịghọta mgbe ha na-agba mgbe okpuru. But o were na ndị enemy asị onye jemeje lụ nwaanyị asị ya achọrọ onye aka ebe hụrụ ana nwaanyị ma mma kọ akpa bụ sket akọdụ ụmụ nwaanyị a na-alụ na ịkpọrọ ha bịa ala bekee echile ha gba ha ma ga akara anya echile ikwuo ha akpọ gị taị ha dọrọ gị na trauza ikwuo bifin ekwuone ha esuone gị aka n'obi maka ishile Nigeria kpọfụta ha n'ala bekee alefuone. I thank you for listening to me today. I don't know. Echeghị m na o nwere ihe m kwuru na-akọwaji ihe ọfụma. Ekwuchana m ihe gbasara Ada dị ọra mma. Ada dị ọha mma. And I hope na ọ ga-aghọta ihe mkpuge. And nwa onye autopilot nọ nga jienu Ada dị ọha mma si ya na m si na onwe ebe rune mụ na ya gwa ya na ọwụ taa ka m lụmara na nwaanyị alụọna m ugboro 5 ọwụghị enyi lụọ alụ gbegharị nke ugboro 5 ọwụ taa ka m hụmara na nwaanyị gwa ya na onwe ebe rune mụ na ya ya like ekwu okwu gbasara Nnamdi Kanu. I don't care. Ihe gbasara autopilot, I don't care. But ya kparịa m publicly. Aga m ahapụ ya next time. Ndewo na ya dịrị na mma. But IPOB emebiene. Ọwụọ na n'ala. Aga m blame Chikezie and Ojiofọ. Ihe m ga-asị Mazi Nnamdi Kanu ma ya pụtawo. Number 1, recognize the gods of the land. Number 2, ndị ọzọ gị na ha ga-arụ ọrụ ha ejee na-agbara DG1 IPOB coordinator na their village ka o jee na ihu ala
ihu mmụọ ala nna ha ga-agbajite osisi jite ya n'ala bekee, onye ha ga-eji eteki otu. ya wụrụ dis rubbish nọ na-ebu Baịbụl na-eteki otu iberibe, anyị agaghị enwere onwe. lekwe ihe ha mere na Nnamdi Kanu for the past 2 to 3 years or to 4 years. ihe akwa ndị tekiri otu iberibe. ke ha wụ otu. ihe mere ndị Kristian ji na-agba ọsọ ọdịnala na omenala. a pastor ga-anọ na pulpit na-adụ isi, adụ truth to God, adụ truth to God, onwe ihe ga-eme ya. Reverend Father ga-anọ na pulpit na-adụ truth to God, adụ truth to God, onwe ihe ga-eme ya. tụọ ya for 10 years 50 years, onwe ihe ga-eme ya, because ihe ndị ha na-adụrụ n'isi doesn't exist, has no power. I have studied it. Agana m a place where after that place enwezi ihe ọzọ na ya. I know. ama m nga power ndị ike nọ. ihe ndị akwụkwọ ndị edere na Israel na Middle East, taa akụkọ Michael Ejeayo, akụkọ ejikwa gbanwa nnụnụ nne ya efe. None of them were truth. That's why anyị ji laghachite to Chukwu, laghachite to mmụọ nọ n'ala nna anyị, laghachite to Chukwu anyị gbakwutere na mgbe anyị nwere nsogbu. ndị mbụ na ndị egete na ndị ezumezu ha na Amadioha nna m, otu ndị Afarukwu Ibeko ji hapụ mmụọ kara aka n'ala nna ha kama ọzụzụ buru Baịbụl so na arụ. Divine Mother, my wife, kọrọ na m sị, even Kanu nta gwakwara m ya, ekwukwere ihe mgbe ha n'ụlọ m some months ago, na enwe family dispute, land dispute in their place. No, kama ọzụzụ ka a na-akpọ. Yeah, maybe the last time ha kọrọ mgbe ha si ihe mere last will maybe ka anyị nwere approximately 20 years ago or 30 years ago. Ha si onye kọrọ ya n'isi mgbe ha rị ntakịrị na ha na ihe mere, akpọ kamal ọzụzụ abịa were thunder krrr ka line, village line. ndị village chọọ ịga ezuru ala ndị ebe, onye ha ga-anwụ. Power is real. ndị Igbo achọghị ya. ihe a chọrọ ka ị ga iburu Baịbụl dosi isi ga-alawa, onwe ihe ga-eme gịnị. o nwere ofu mmụọ nọ n'ala Igbo, m jere okwu ya one time. ha na-asị na mmụọ hụ na onye ọbụla ji ọfọ ya, ọ na-anọ ọdụ onye ha nwụọ. ndị niile kwesịrị iji ọfọ mmụọ ahụ agbalagachana, ha niile nọ na Deeper Life, nọ na Presbyterian, nọ na Wụcha Night, Wụchake. ọ gịnị mere mmụọ na-ashiri ike anyị ji na-alụ ọgụ? mmụọ ekwesịrị iji lụọ ọgụ ndọrọndọrọ nwere onwe onye ji ọfọ ya. agbara ahụ jọsụ nọrọ onwe onye ji ọfọ ya. ọ gịnị mere? ha sị na mmụọ na-egbu ndị ji ọfọ ya. ọ gịnị mere? one thing you have to understand na ndị Igbo na-arụ onwe ha arụ ala, and ndị chọọchị ewere because of na anyị ahụhụ ihe ka anyị akpọghị ya ihe, and anyị na-ekwu eziokwu. mmụọ ahụ dị holy and righteous. onye ji ọfọ ya ekwesịghị ịtụ ashị, onye ji ọfọ ya ekwesịghị ịrụ arụrụ ala. mmadụ bịa n'ụlọ dị aka ji ọfọ, the oracle asị ya nata ya nwa rịrị, ọ nata ya nwa sịsị, ọ nata ya nwa ọkụkọ.
aka ji ofe asị ile otu ihe ga-eji nata onye bụ moto bịa naanị nwa sịsị jesi onye hụ ngwanụ weta nwa sịsị bọtụ gị pụma yara ihe nwere ga-etinye na akpa ahụ nọ n'ezi a gwara gị nata onye ahụ nwa sịsị ọsịghị gị si ya tinye ego mgbe ọ na-apụ ọrizin mmụọ na-eji egbu ndị na-arụ na ya ọrụ maka ọ dị holy righteous. Jesus agaghị egbuli mmadụ. The God of the Bible agaghị egbuli mmadụ because it doesn't exist. You don't come and challenge me because I know it's a fact. Fact. Faith, not feelings. Fact. Something here or fact. Oshishi. Yodra. So, mmụọ nọ n'ala anyị siri ike. Somebody gara n'udo na-achị bata. Ha si ya no onye abatakwala na aka ya adịghị ọcha. O nwere na chọọchị ị ga-abata ma ndị ogboni ije na Catholic Church 80% of the hierarchies ya nọ n'ogboni. Mgbe mpam dị ndụ all night. Ndị enyi niile nọ na Catholic Church 95% of them ndị ogboni. Ọdịnala anyị na omenala anyị dị mma. Mmụọ nọ n'ala anyị dị mma. Ya ọ na-emejie ya mara nsọ ya, sọpụrụ ya. For Nnamdi Kanu to succeed, ya ọ na ya pụta. A ga-eme introduce mmụọ anyị na ndị niile ya na ha ndị ga-anọ na DOS. Ha ga-aṅụ iyi do isi. Ya rụkwa otu ha na-eji egbu ya mma mmiri eri ụgbakọrọtele. Anyị ga-succeed. Because ndị Igbo likere chance nwanne ha ịdọbụ cross nwanne ha and ihe awụ ihe ọjọọ. Ụdịrị ihe na-eme na IPOB ndị Yoruba ga-eme. Ụdịrị ihe na-eme n'ala Igbo ndị Yoruba ga-eme. Lee otu ndị politicians anyị na-eji agba Nnamdi Kanu ụkwụ, na-eji agba ya mgbe okpuru, na-eji eri ya ụgbakọrọtele, na-eji egbu ya mma mmiri. Ndị Yoruba ga-eme. Because ndị Igbo ahapụla Chukwu, hapụ ndị mbụ na ndị egede, hapụ mmụọ nọ n'ala nna ha for years ago soro arụ and arụ eyiye na ha akpa n'ahụ. That's why anyị ji nwee problem anyị nwere today. Anyị ahapụla Chukwu, anyị ahapụla ọdịnala na omenala anyị. Chukwu gozie nnụ ndewo. Mama ka m kpọọ uri Divine Mother. Abụ m onye n'ụwa, onye ka m bụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka m bụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka m bụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka m bụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka m bụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma.